nwere akụkọ nwanne anyị nwoke wetara anyị ife gbasara ya na ofu nwa agbọghọbịa ọ chọrọ ịnụ. So o wee sị ka ọ kọọrọ anyị ka anyị gwa ya ife bụ uche anyị na njikọ fanabị ọdago na. So ka anyị ga-enye akụkọ tekwara aka bute na oche ike gwụrụ. Morning ma, kedu ka ị mere? Ama m na ịdị mma. Akụkọ nchekwa anyị kọrọ gị bụ ya gbasara m na ofu nwa agbọghọbịa na relationship mụ na ya ndị 21 years mgbe m ji wee mata ya. Mgbe a na-agwa gị ife a do na mụ nwere onwe m esi m na family ụdat na enwere m nna. My mother wee mụrụ anyị zụọ anyị maka na my grandmother amụtara nwa nwoke ewee mee ego my mother wee nọrọ n'ụlọ wee mụba anyị zụkwana anyị ọfụma. O tiri ego mana agụgharị agụ anyị maka ọ na-agba mbọ wee tikwanụ mmụọ ịgba mbọ ahụ n'ime anyị ncha ma nwa m kutekwa nwa second son mana awụ nwa nke ise n'afọ nne m kutekwa mgbawa mbọ nke onwe m. Anọ m na vileji na-agụkwa n'akwụkwọ na-azụkwa onwe m na skuul gụchaa sekọndịrị skuul. Na sekọndịrị skuul ka m kwụsịrị ngụ na teknikal skuul gosi ya agbammbọ nne m tiri m n'ahụ awụ m onye ihere na-ịgba mbọ mgbe a na-ewuche ma nkwụ na-elecha ma ọha na-emecha ụmụ biznes oge ọka mjegbuo ọka lee oge mango lee ihe ọbụla mere na-emekwa ego a na-abata m aka maka ụmụ ihe ndị a pipụl na-eneghele anya bụ ya ka ego dị. Mgbe a na-agbakwanụ meshin mgbe a na-agba midas nwebeghị m aka ọrụ mgbe afta ka gụchara ite isi ahụ tikwa onwe m na-amụ ọrụ. Mgbe ahụ kwanụ nwekwere n'egwu m futere n'obodo m na-akụ ya ma na-abụ ya pipụl a na-akpọ m egwu kpọrọ ndị egwu m na-aga. Akwanụ mgbe ahụ ka m ji were fụ nwata nwa agbọghọbịa ebe m jiri egwu wee nọọ onye kpọ m wee ji egwu n'ọnwụnwa nwanne ya nwaanyị ka ọwụ ebe akwa nke anyị nọ wee mara njakịrị mgbe anyị na-anata na moto nataba wee hụ na ya nwatakịrị bụ nwa dị ana n'akụkụ na neighboring town obodo m. Obi wute mma nnukwu ya mgbe ahụ ya nwatakịrị nwaanyị wụ onye Abia steeti mana after that day ejichere nya bụ egwu afọ m afọ ka o si eje ozi na akwamozu anyị dujere fe egwu bụ na nwatakịrị mara ife na-eje ozi mana onwe ihe nji ekpọrọ naanị na m fụtara ya n'anya. Mana after that time onwe ka si chi outside work na-abata na-afụkwa ya n'ụzọ na-abata n'obodo maka ofu road connectịrị ma ya ebe side ha wee bata obodo m na-afụ ya ọfụkwanụ ma ofere m aka ma anyị na ndị enyi ụmụ nwaanyị nọrọ mebi ha si ụlọ ụka anata ma ọ ha na-aga aga na-afụ ya mgbe ọbụla dịzie ka mgbe ọbụla na-abata na-afụ ya mgbe ọbụla na-abata na-afụ ya mgbe nwere mmasị ebe ụlọ gajube esi ya ebe ọ na-agwa na ọwa ezigbo mmadụ na-azụrụ ya azụ na ọ dị ebi ya gwa ọjọọ o were chekwuru ya wee gbasị anya ihe dị m n'obi o kwetakwanụ m mụ na ebido tọba ọta ka anyị na-atọzi mfọkwa na ọ dị jeniu mụ na onwe m dịkwa jeniu mind wee bịa mụ na ya kpa afọ ọfụma ya fọlụ lọvụ etinye nwa ya na onwe fọlụkwana lọvụ etinye nwa. Mgbe ahụ ọ na-ese stre ihe a na-eme na 2020 so mụ na ya yibakwanụ mgbe ahụ na-atọ ọfụma na-atọ ọfụma na-atọ ọfụma. Mechaa ihe bịa siere m ike na 2020 a maka mmanụkwụ m nwụrụ anyị pasị ya mmanụkwụ m na-eme ka mmara ka nsị ya eme ka mfụba outside Nigeria na-eme ka mama ahịla na wee fụba. Emechee ofu onye mma wee kpọọ m wee sị m bịawa Libya na-abịa kwụọ onye ụgwọ njikwagote si ya nsogbu adụlọ na ndị interested mụ amalụ ka obodo Libya si wee dị mgbe ama mma na o nwere ihe mere nji were gaba mana amacha m n'otu aka ọ dị ka masị m ya na onwe ihe anya fụrụ gbaa mme ihe ọ na ọ ya ahụ ya bụrụ wee gakwa Libya ma tupu m gaa Libya ahụ nkọtụkwara m ya onwe nda na mụ na ya dị na mma nkwụkwana ya si ya na-ekwenekwe ọkọlịtasị m ọya eche m mụ na ya kwuo onwe anyị nkwa. Mgbe ahụ kwana nya nwatakịrị ka nwatakịrị na-agba ha nwoke mbịa chọkwanụ ka mama m na ya enwe mmekọ ọjọọ sị m na ọ chọghọ ebe anyị na-abụghị ebe m ahịa awụ na m chọrọ imebe n'ike ma ọ na m chọrọ ibuchiri akwa anyị na ụfọdụ ebe mmemme nyewe ihe respect kwana ya respect onwe mkpụrụ onwe m bụ si ya wee ebe ọ na famili ewe otu a ka esi zuo onye akụdị ntonye nwa na nne ya gwara ya sị ya na nwa ya ọbụla na-anụrụ dị as a virgin na onye dị school ya na ọ ya eme nke na ọ bụ ifele to their family nke nke ọzọ so respect ya ihe gbasara famili ha chara atụmahụ like enye bụ ifere asụgbu adụrụ na ma awụ ihe ya awụ ma ya emeghe ya awụ mme maka ihe na ahụrụ ya n'anya ọ dịzie ka onye mebiere ha something na family ọ dịzie ka ọ maka akpọrọ asị ma ọ dịzie ka ọ nwawo ihe mekarịziri ife ọjọọ na family ha nsogbu adụlọ
ya mere na njebe obodo a na-eje Libya na maghị ha anya karịa 3 years mbatakwanụ anyị arụọkwa n'onwe anyị maka anyị kwụrụ onwe anyị nkwa. na ihe ọzọkwanụ mere m ji were lọvụ nwa ahụ karịa mgbe ahụ bụ na o nwere ebe mụ na enyi m nwoke jere ekpere. mụ na enyi m nwoke na-akpụkwanụ mfụma ebe ndị ọzọ anyị na-eje ekpere ọ na-awa akpọ enyi m nwoke a na-asị ya nyapụ ịlụ onwe ya ugwu na nwaanyị ya emie ihe nyapụ ịlụ onwe ya ugwu na nwaanyị ya emie ihe na maka nwaanyị atụgo mụ na enyi m nwoke arụsị kama emechakwara ọfụkwa n'aka m na enyi m nwoke dị ọcha arụsị gbukwe na onye mere ihe alụ ya bụ onye tụwara nwaanyị ime ji wofu nyawụ nwa nke ọ tụwara ime wee nwụọ ewesizie n'ọnwụ enyi m nwoke. mana mụ na enyi m nwoke jere ekpere ebe na-ejere akpọpụta m gwa m na o nwere nwaanyị nọ m na ndụ m ada akwa nwaanyị wee na-ezi ozi ya ma sị ya ọkpa fada ya sị ya ada gwakwana m nwaanyị nọ na ndụ m ọ sị mụ karigo na dị nwa bụ ezigbo nwa mụ nụ anya na ihe ọ naghị eme ka napụ enu ya mụ gbagharịa ọsọ ihe ọ naghị ebutere mụ enwe ishu asị na osoro m n'aka mụ gbagharịa ọsọ na enigwe kwadowere mụ na ya kwa ya maka nne m zụikwara m n'ụka. so ihe a niile mechie m bịa fụ ya nwatakịrị n'anya karịa na-abịakwa sadị fa ndị sadị ha niile mara m ọfụma ndị sadị m niile mara ya ọfụma nne m na nna m nne m na ụmụnne m mara ya ụmụnne ya marakwanụ m bịa mechezie onwezi ihe mụ na ya mekọrọ anyị kwuo onwe anyị nkwa ya nwatakịrị sị m na ọ na njeche bata ọ na ọdụ izi otu ọ dị m bụ onye na ọ na-epromis m were ndụ ya were ihe niile were ya na-aṅụrụ m iyi na ọ ya edewere m virginity ya ma batakwa na onwe nwoke ọzọ ga-emetụ ya aka si ya nsogbu adịlọ wee gaba ije Libya gbakwanụ mmiri na-asa na ekpe na-asa anya ma ya akọcha ife ọnụ m ya akọcha ife anya m fụrụ n'ụzọ Libya wee bịa obodo a wee kpụkwa onye kpụtere m ụgwọ kwụsị anya ụgwọ mgbe a na-agbakwana ya ụgwọ ekweghị ka ya ụzọ foonu mana eji m foonu ndị enyi m acha achịkwanụ ma na-akpakwanụ enyi m nwaanyị a na foonu mechezie nkwụcha ọga m ụgwọ eji m maka ya gbaa mbọ ụfọdụ na-akwụcha ụgwọ ebe anyị na-eyi ya nde some months ma m kwụchara ọga m ụgwọ in 7 months maka ka si gbaa mbọ wee goo foonu wee kpọọ ya mụ na ya kpawakwa nkata ka mụ na ya na-akpa nkata after 2 weeks ọ sị m biko na o nwere ihe ọ chọrọ ịgwa m asị ya nsogbu adịrọ sị m biko m gbaghara ya na o nwere onye gbara ya asa klasmeti ya dị enyi ya na-enyebi nsogbu ya kweta ya o wee kweta ya ma ya na ya ibe na ọ gaji ọsụ na-eme na ụdị ka ọ kweta ya na ha gaji ọsụ bido ibe anyị bara ndị mmadụ na-asị ya na mụ afụgo na akwa otu ahụ fụrụ na akwarịrụkwa ebe a chọrọ nwaanyị ọzọ na ya emekọba ife n'aka ọ chọrọ ka ọ gwa m na sensị ya ma na ike na-agwụchi ụdị eri nwanne ya ahụ adịghị aghọta ụdị aghọta onwe ya na obu na-atọ ya ụtọ wee sị na ọka ọgwa m ya na anya ihe na-emetụta ya na si nsogbu adịlọ anyị bidokwa ebe anyị kwụsịrị so ya na-ayịkwa na-aga ọfụma mgbe a ka achọrọ na waya eke ọ na obere foonu ka ọ na-eyuzu nke orie nnukwu foonu without her consent sendị mmadụ eji nye foonu ya surprise anya ọ na-atọ ya ụtọ wee maka ya gwa ndị befa bụ ma nne ya ma nne ya about to introduce m to them nọrọkwa in contact with ụmụnne ya na nne ya na nne ya na nne ya na nne ya na-akpọkwa nne ya na nne ya mgbe ya na ihe ọ na-emekete ka ọ kwụsịrị mụ na ya ka ọ rụọ ka ha fee nụ ya na ọ dịka ihe ha nụkwuru about mụ na ya na o ya esere ha na ezigbote okwu nke a bụ nne ya wee gwara ya agwa nne ya na-adụkwa ya ndụmọdụ na-agwakwu ya okwu ma tupu m pụọ mama nnukwu ya na ya bịa n'ụgwọ maka mụnwa gbesara nne ya na nne ya about mụnwa kpọọ mụ na fon chi nwa na-esi m ha alịa nwa ya nwaanyị aka emebinere nwa ya nwaanyị ma mụ na nwe m rutara m enweghị bad intention ebe ọ nọ onye lọvụ na-egbu ka mmanya aṅanụ m ntị anyị jerekwa na-aga wee ruo that extent